Iwe na-ewe m, obi adịghị m mma. Taa anọ m na-aga n'ụzọ, m hụ otu nwatakịrị ya na mama ya so. O doro m anya na ndị a bụ ndị Igbo. M hụ obere nwa m, setụ ya n'aka, sị ya, "Hey nna, ka eke i mere?" Nwaanyị ebido wesiwe m iwe, sị m na m asụzirila nwa ya Igbo, na ọ chọrọ ka nwa ya ghọọ a brilliant boy, na ọ chọrọ ka nwa ya nwee a sharper brain, na ọ bụrụ inwe a dull brain. Mgba nka m ji saghachi nwaanyị ahụ, sị ya na ọ gị nwa bụ onye nwere dull brain niile ekwu okwu ya. Otu isi kwuo ya n'oyibo, sị na ọ bụ dull brain, ọ gị onwe gị bụ onye nwe ya. Maka ọ bụrụ na ị ma ihe, ị ga-enye nwa ezi ọzụzụ, ị ga-ama na nwa amara asụsụ ya na ọ pụtaghị na ọ maghị ihe. Ọ ga-abụkwa ezi ihe na nwa makwa asụsụ ya ma mụtakwa ka esi asụkwa bekee nwa anyị chọrọ iji sụjuo ya ọnụ. Ihe unu na-emezi n'oge a na-agbakasị m ahụ. Ụfọdụ ihe ndị unu na-emezi n'oge a dị m aghọtazikwa. Otu a ka o si ebido, "I don't know how to speak Igbo." Otu a ka o si ebido, anaghị emegheri. Metụrụ m aka n'akara ịhụnanya, tinyere m okwu na ngalaba okwu, tụsara m ozi a ma sonyekwenụ m. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.